Bishop. Chere ka mbata na video. Kedu ka imere Bishop? Hey, listen. Don't come here, bedroom cake. I'm gonna go recall before. I'm gonna maybe in a man. Don't ever get Bianca that you say, look, don't try it like a bag. Don't listen. I don't want you to walk on more else or prove loud. So bad, Don't come here, Gabe. And when I'm waving and got getting my work, I can't. I'm working some more. But I got them to like a man. Or what I am. Go Ghana to mad. How are you? Go Ghana to mad. How are you? Tiri on your cucumber. I gave Bianca that to my leg. You put that in you, never and got faint of gay again, or the way camera and Bishop, I got money, I got more. I got. You put that in a tilly gum on issue. You put that in an issue. Bishop, I got Puliqua. I see you put that in the chocolate and beg it now. Bishop, I told him, Kim interview, but I got Puli. What is she go turn a screen man here? Liar. I got Puli. The way for now, like a billion to kill us. But I got bedroom camera. But I got bedroom camera. Engagement ring. Your young ash, stand there. Young engagement ring. I have Banaka. Ordinary ring, or we engagement in me. Eh? Our engagement in how ordinary ring. But I jump camera. Tabamoto cage. Prejum camera. Lenoti who here. Prejum camera. And I kept them when no target bomb of DM almost in there with an angle. But we're packing up again. You tell more by jam more ball. Ton Azuga. Telerosana. What are the Vasibia? Telerosana. I'm telling you the white front to Chilekabago. How about Teleka Wuku? Eh? Oh, Yana. Eleka wire. I want Teleka Wuku Chilekabago. Oh, It's Yakana again. Maybe they be carrying sorry, Regan Otelana. Telerosana. Well, what are the Vasidama? If I hear your ta. Huh? Bishop is If I hear your ta, how are you? Huh? How are you? I let you the parody here. Got that, how are you? Huh? Bishop. I didn't offer. How are you? Pakaga. Family of Ngandi Otele. Yawo bracket. Familia Otele. That would have phone. Aha. Nke chinyere. Onya. Ihe dị ọha. Onye ebe. Imo State. Ebe ni Imo. Ituboma. Ebe ni Ituboma. Aminyi. Ebe na Aminyi. Ọmụ ụlọ. Ebe na ụmụ ụlọ. N'ọmụ ụlọ gogo. Ba ahụ eze gị. Ara goshiri ike. Mba, ọ dị soft. Boat ara abụọ ka nọ intact. Nọ intact. Boat ya boat ọnụ ara ọka dị dị a. Ọ nọ ya. Kọpụla ihe Otele gị. Enwere nke gbara mkpụ. Mba. What of the chain cover nke nọ n'aka ịkpa? Ha dịcha
Ha dị ọfụma nwa ihe mere ya. Ten cover nke nọ n'aka ekpo wash ala gesa ha dị ọfụma. Ọ dị ka o washiri. Nege na nna dị ndụ. Ha dịcha ndụ ọfụma. Enwere nkara agbagha. Mba. Mgbe a mụrụ gị tiri oro owe ndị ji ego bịa nga etiri ya. Etiri ya ọfụma. Agbọghọbịa mgbe a mụrụ ya ekiala village ụmụnne tiri ya oro ndị ji ego ebe bịa nga owe. Eji akwaghị aka before gị bido nwewe experience amụ ka ọwụ iji anụ otu nga amụ gafee ya akụmaghị. Mba, ọ na-akwa m aka ọfụma. A na-akwaghị aka before amụ akụmaghị. Ọ dịda amasị m ọlị. Nwa agbọghọbịa na-akpa aka before amụ agụm ya. Izuola ohi mbụ? Mba kwa. Ụmụnne gị ọ dị ole? Anyị dị 12. Tele Rosanna. Ese? 12. Pago jere nwa? Mba, ọ na-ere nwa. Onwe ihe dịka foundation modeless baby som nna gị mepere? Mba kwa. Ọ na-amụchi mmaghị amụọ 12 ọ akwa ka mmaghị ihe ka ụmụ ka ọ mụọ? Ọ mụrụ ya mụ egbuori ya egbu. Ọ mụrụ ya mụ? Local government family. Obodo isi na watch anyị. Anọ m UK. Ebe na UK? Na Cornwall. Gịnị ka ị rụwa? I'm a carer. Ile ndị lekọtara ihe ọwụ ndị ara ka ndị shire mma? Isi dị ha ma ndị dị otu m dị ka m lekọtara. Just maka na ha na-anụ ntị ha na-ekwu okwu. Kesi m na isi dị ha mma. Ị ga-agwa m si ndị na-elekọta ndị ogbi na ndị na-anụ ahụ ntị. Ka ị bịa ga-agwa m si isi ahụ dị ha. Ndị m na-elekọta wu ndị ogbo na ndị na-anụghị ha ntị. Nwa agbọghọbịa ọrụ ogbi yela ọrụ ntị ike marala ahụ. Nne gị ọja akụ eze? Mba kwa, mma m na-akụ eze. Mma gị ọja ekofu? Mba o. Ezigbo nne m. Enwere pantị gị pụrụ epu? Mba, pantị m epughị epu. Iji anụ ụta gị na nwoke a nọrọ gị nya ahụ nke ọ nọ pụọ. Ọ wụ ọgụwa m bọtọ ọwụ mgbe ọbụla. Ọgụwa m. Iji anya ahụ ga nwoke nọ Chineke agbaghị ọkụ gị nya mpụ. Mba. Iji agbaghị jak ma gị righị ọrụ? Mba. Otele a na-agba jak ma gị righị ọrụ. Nwoke gba gị nyele ihe na-agwa ya. Ka atụle ya. Nwaanyị ntụle ma cheke. Aja Otele ga-akpụrụ ya akpụ? Ọfụma. Mmadụ ole tara ala gị kemgbe ị pụtara ụwa ma na Nigeria ma na UK? Ọ wụ otu. Ese gịnị mere? Otu onye. Naanị ofu onye tara ala gị kemgbe ị pụtara ụwa ma na Nigeria ma na UK? Ị dị afọ ole? Adị m 39. 39. Ese? Adị m afọ 34. 39. Oke masị monopause ji egbu mmadụ. Adị m awe na ọ gaghị egbu. Don't play with me here. Kem tụrụ gị wa njụọ gị ajụjụ kesa. Oke masị monopause ji egbu mmadụ. Ama m na ọ ga-egbu m, ajụrụ m ya. Naanị otu amụbara ala gị n'Otele kemgbe pụtara wa. Don't joke with me. Bishop m ga na-atụrụ gị ashị. Otele naanị otu amụtara ala bịawarala to mono start. Ihe ọdịda oji adọ gị?
Mba. Bonya hunta ele rodi bineti. Ewo. Abia malamo, ana m abia ruolem. Ewo, abia malamo, ana m na-abịa, kọma, hyphen n'elu, ana m abịa, kọma, hyphen n'elu, abịa ruola m, bịa ruola m, ya wụ bracket nke atọ, 1 2 full stop. Yeah, full stop. Genotype, huh? Blood group, O positive. Okay, but I am a bag about the one to Mungadiru. Ademawe. What number? Number 07. They must say so. 899-80248. Call WhatsApp or call international. Oh no, WhatsApp or international. Boy with the code, you actually can bag or call. +44. +44 78 99021. Congrats. Imena. Bishop, good afternoon. As Ubake Bari Yaba. Ubake Bari Yaba, Muka Yirebule. Ubake Bari Yaba. Bishop, I told that statement and I told Mamonia Wolaya, they are not here for interview. Hey, Mugocha Meputogi here. Don't come here, give me a Don't come here, give me a Be bullet, no, they black guy here. Don't come here, give me a Koshimesa. They say they got 100 million here. Praga Ganu gave me pay me couple measure. That boy you brew the change when Yaba when Abamu. Billiota, stand up to get away camera. Bishop, yeah, but Chief Bishop, High Chief, gonna go. Them you see the way camera Billiota get last on bingo. The way camera get the was last on bingo. High Chief, I won't High Chief, I won't bingo, yeah. If you're not ready for this interview, you go down from here. Or Kokibo. My boy, get out home of man. And at home. Hey, yeah, Sige Lazo. Man, I got them by Brangabe, but take what I hunde bagamba, Uslata Tokugan, 100 truck driver, Pianga Mamma here. Look what Takage no Kunya Nogana starring every day. Look at the Takage, she no Kunya, only Jigga starring every day, Wapingo. Brangabe say, High Chief. Then why can't they turn not Nanya Trailer? Jim. Damn you, Tipa driver, Brangabe say, High Chief. Pahunde Tipa driver, Bianga Biagam so High Chief, Wapingo. Them you. Look what all the knock and number. Bianga Guam so High Chief. Tipa driver the car. That would have phone okay. Kataka, Captain Naka and Rota. Hokogan and banana driver style. Yeah, was that Ozo. Damn you, I him and I'm one day in him. Etaga which also. Etagoso, him and the Madagan. And if you make me angry, now maybe talking on my young father, Chilekabago, Hebranga Bego, I him and him with Hamo. Etago also them with Hamo. I'm about having maybe like a baby more Satata.
Zatra Akaga Nega Taco, onye yaga started, no, not started every time. Bishop Ozo. I would have thought tomorrow also. Okay, the okay. They be who get no Rico Sabatag any who get I also near the Always. Yes, Megan or Otungada, when I get in Katamoto Babu, Aswana. Bishop Ganiru. Do thought no, by whom no on your job and Bonalambono village. Bishop, I can't get ma. I can't get ma. Teleros, Anna. I'm walking what I hear. I'm walking, but I got this. It's talking about Chacha, I can get ma. Buy a Chacha, I can get ma. Buy a Chacha. Teleros, Anna. I'm walking. Why choose you? I think them you. I get choose more first. They come money pagayon. They come money pagayono. Quick para 100, then no gonna start in 25 hours. I hit the cramma. Take if I can't take pagayon on nega here. Let me hear this. Bishop, Ganiru. Tia ni ha kwolile. Ni ha kwolile tia no problem. Turn on together. But I be here. I remember the hair. I will wine. I will okay. Hey, you bolo nanya. Mege not here me putogina. Mega not here na me putogi. Where I can clean a screen phone now. Where I can clean a back camera no now. Organono tunga. Gini mege de no itu ayon in amam here. Itu ayon in a brulu patata at this place him no. Gini mege gina ga no tunga this man. I'm afraid Bishop, I'm afraid. It for Adam 42. Look at. It 42 lobe one you move one. Bishop, I thought my petrom now. Let him Damn you, Chile Cabago, Conya Trog. When you're talking 23 years in the Cambria Trog. I think a damn you, Chile Cabago, Conya Trog. 42 lobe one you move one. Gigana Payono. Stroke dog and get Pagayon. Guess what? I think a damn you, watch your papa. 42 lobe one you move one. Mira Mune withdraw ya Bishop, I'm one yeah, two different things. You know what? Aya, no tungada. Walk around on 42. Molamwa. Now look at one. One year back. I'm my other state. That's brackets. Walk around happy. Were a tired but not tired single father. Ebe na abia. Arochukwu. Ebe na Arochukwu. Atani. Ebe na Atani. Ndokoro Okpom. Kebishna watch out. South Africa. Thank you for charging me, boss. Oh, dear beggar, no. Oh, dear beggar, no, ya willow. What take Paramu, Konya, what he will them you. Them you, oh, dear beggar, no. Them you, we take okay, when I take Paramu, Konya, I'm gonna worry about one nothing wine in when I. When I can let him and a lot like wine. Yes. When I will check call. Check your account again. When I will check call. Gas out to me who line, let me tell you after this interview. Gas out to me who check a bag of call. The lie. You move catchy. Walk up your big dabba. Yawa broshi. Contrunde. Dasha. I will shoot aside country. Ije yi bossas.
Yes. You just drink. Mba. It's not gonna nigga dendo. Ha abụọ anwụọla. Donna no wonder cataract ihu ji bịa not having gun. Do. Okorobịa nne ya na nne ya nwe ọnụ bụ cataract family ihu agarịga ya o problem inwe egbe ekuga ije di Network gị break anụ m ihe kwuru. ekuruga ekutere ga ekute. Mba. Mba. Ema ihe wiku mmadụ ka ese m mba. Isi ekute me all my parents mụrụ m na isi m ekute all my parents mụrụ m. Gịnị gburu nne gị na nna gị? Ọwụ ọnwa arịa. Ọnwa eri arịa nwụọ. Akara nka nwụọ. Akara nka ya. Ma ahụ eze gị. Ụmụ ole ka iji? Abụọ. Postrate o meele gị mbụ? M na-akwụ ọtọ. Mbe m. Apara ya ọ dịghị? Mba. Iji aṅụ goof? Mba. Iji agba ncha? Ebe ụmụ nwaanyị juru eju ele m na-agbara nchafọ. Iji agba ncha Chineke agbaghị ọkụ ụmụ nwaanyị oju eje na-alụbe nwaanyị Chineke. Ụmụ nwaanyị juru eju ele na iji agbanye ebe ụmụ nwaanyị ju eje na-alụbe nwaanyị ọhị iji hapụ amụ gị yara agbagha awilo. Ọhị iji hapụ amụ gị yara agbagha awilo. Ụmụ nwaanyị juru everywhere bishop ele m na-agbara nchafọ for what kwanụ? Ụmụ nwaanyị gbara plural here na ele m na-agbara nchafọ for what? Ị nwere nkịta? Mba. Ụmụ nwaanyị ole ka ị tarala? Bishop agbatịkwa ọ ga-esi ebe ruo Lagos or Abuja. Agbatị ụmụ nwaanyị ahụ ọ ga-esi ya ruo Lagos ma Abuja. Atala m agha pieces. Atala m gwogwo pieces. Njide ọnọdụ onwe gị mere hụ gị ịtala agha. But I don't know na Dem yo dey were kwanu mmadụ kwuo ihe ịtala agha. Ụmụ nwaanyị abara gị ụmụ nwaanyị oche baba. Abara gị ụmụ nwaanyị sị na oche baba Chineke agbaghị ọkụ. Atala nwanne gị nwaanyị sef. O nwere ike atala nwanne gị nwaanyị ọ dị possible. Ọ dị possible, yes. Atala m pieces. Lọta Nigeria nna m Mbaise atala Mbaise atama na Owerri ebe niile a na-ata pieces. O atala nwanne gị nwaanyị. Mega call. Yes. Mega call. Owo call. Agwaga gị Bishop. Agwaga gị. Ọ dị possible. Bishop MC Bishop real MC Bishop agwaga gị. So nwere ike nwanne gị nwaanyị so na ndị nna atala. Ọ dị possible. Adịbụghị mmanụ ọ wee eziokwu. Adịbụghị mmanụ. Okay. Mbara dị ọkụkọ sobade. Nwa okorobịa ọbara nkịta nyela ọbara ewu dị n'ime. Ị ga-enyele ụdị mkpu ị na-eti. Ewo ọpụtawala Ese ewo ọpụtawala ọ mkpu m na-eti. eweliwe ka ihe mere ndị South Africa ebulatabeghị na Nigeria kemgbe. A na-ebulata m citizen of South Africa ele ha na-ebulata m fọ echebụsị mụ na anọghị anya anwụ ele ha na-ebulata m fọ Itinye odi mkpu agaghị ha hapụkwa gaa nọ na South Africa ebobo ga-ebubo
Odimba kineti. Game market and wine no gan no pa. I have a mega band of game with na South Africa one bingo. Ibranga be kwam si heje. All the Bishop autopsies. Say man oto shitoge Udimba geti. You understand? Don't hear na ota Bishop. Ushaka no no. It's only been Marcus. Yes, Ewo. Mbundi obara nketa dị n'ime. Je no bara ewu. Genotype ogo. Ama akibege he. Ama Anmele ni comment section. So ni comment section wo ke mele. Ama akibege ka. Oh, okay, comment section, na comment section nele. Awo go on. It's not a woman. Oh, okay, Bishop. But I don't know if I'm let over the go now. The mego time, Lanya. Take pari hunde bubag. Lanya. Take pari hunye bubago. Lanya repeated that thing again. Manaka hunden katamoto babu here. Bishop, I like him katamoto babu. I like Jello type of blood group again. Oh, positive. One number. +27 78 00 60. You want to Akwe maniha gabadi ha kwoto bu ngawa n'iru. Yes, now gabadi ru akwolile na nsogbu adịghị. No problem. Gabadi ru akwolile. So stop. Jamboge bianga. Yes, sir. Eish, Lanya hono voice ga na. All voice la. We put that train voice ja pamba mankije we walk. We put eish, listen, I chom that touch from you. Ataka maka chom that take popular. I don't want it from you. Okay. Take popular now. Just not here now give focus. Okay. Kema ni ha ka badi ha kwoto mga niru. Yes, sir. Yes, sir. Kushop ike. Yes, sir. Aya te phone na la ke bile otogelas. Hey, okra brofa. Wapaka de kuge. Te ha ka shovel e branga bebere maka nuku. Wapaka no kuge. Te ha ka shovel e je ku acha. Branga bebere maka nuku. Le ha chaga popular. Te waka ga hon straight. Na mama obra ayara no n'ime. Tono. Gato front. Ga front of Segebia back. Segebia back. Ga front to Chileka bagok. Omeka na ya dalo. PIJM POS. Ele hiji ga woro telende POS bianga bi atono. Ele hiji ga biro o telende je aroro nga POS no bianga. Now. Ya were phone obi. Aha ge. Chidima. Watch out, no, now you go down from here. Sorry. Chief and to Tahaso. Ceremonia. Asogwa. What I can proof on get away from you. 24 years. I got all like Wamadu. Yes, sir. Then I can't grow. Mascom. Ekochala. Mba. What level can? 211. What is Mascom? Hey, Jesus Christ.
Bishop, can you make Yes, sir. Can you be also now? I'm again here also. Can you be also happier? I'm happier. Hem what is mascom? I guess it nemanya. Give Yanga what be huggy. Cost a coin or 200 level. Definition of mascom. Aquatic Ebranga bejo. Eh? Moka be login. I am that name my hair. Moka head decided to finish your payment in school. Then again, a potasco guinea aloma. What is a mascom? Chile Cabagoko. I saw a muzi. Actually, crying. I saw a muzi. Is it? I saw a muzi. I me crying. Okay, because I believe what is mascom. Maybe clear. Chineke get back or come. You put that in the inishi. People manka he inishi. And then you pay it. And then him by an AP. All front. Eh? All front and you pay people. Our front on you. Anya gum and you pay people. The way front and I get you. Say take camera benga hung of ma. Say take camera benga hung of ma. Say take camera benga hung of ma wa bingo. Madam, I'm not seeing you. I hung home get. Lazo. Wapaka no kuge. Wapaka no kuge. Wapaka no kuge. Tono. Telero sana. Where I got the reverse bia. Telero sana. Wapaka ni shige my friend like abagoko wapingo. Wapaka ni shige. Ikonyo aga no ibranga bia wura ka tesram ni shi. Musike wapaka no kuga. I'll bring you down here. Don't joke with me here. Or what I am again. Turn us okay. Get front. No weekend there's a wine. Eh? Turn on. But I reverse bia. Am I here where the fast back in the wine from? Where I saw Biama, must you look back? Must you look go back and win a lot? The one you front to Chileka Baga Uncle. If you joke with me, I'll bring you down. And I'm not joking here. I'm just shitting, I'm joking. Musiki, what I saw, Pia? Okay. Emanga camera again. No. Face your target with us. Don't look back. Let him know. Let him make a kalishi konyano no chataga. Let itamarana. I atamarana no loche. Let him make a kanishi konyeri goro ataga loche. Asengeton no gela wanya front to get with us. Wa bingo. Am I here with Tonin? Aswana. Am I here with Tonin? Out of this place, it can't joke.